I bagakwana ka nkịta ara ọ gịnị chụga gị? Ole ihe jiga na zụlọ ga were panty m sara mmiri kowe. Achọma. Panty gịnị ka ị na-ekwu okwu ya? Ke panty na-ekwu okwu ya? Panty gị. Ị ma ha panty gị? Choma. Ma sacha panty mmiri samacha panty. Kowe na zụlọ m ga-eji fụọ. Choma gị ga na zụlọ ga kore na si panty m. Panty sara mmiri. Kowe ya desa na azụ ụlọ. Enwere mba m gwara gị na ị were panty m. Ga hụ panty m ga were aga saa ya mmiri. Ị bịa ga na ajụ m na panty sara mmiri. Iwe na onye ohi. Enye m gị permission were panty m. Choma iwe onye ara. Iwe onye ara. Iwe onye iberibe. Iwe onye ara. Iwe onye iberibe. Iwe onye ara, iwe onye iberibe. Olumma. Ịkpasuwele m o. Ịma na ka ọ na-azụ m na gị. Maka na ime ama kparịa m ọzọ. Ime kparịa m ọzọ, ihe m ga-eme gị. Iwe onye iberibe onye ama. Olumma kparịa m ọzọ n'ụlọ a, na-emerụ gị ahụ. Agadi ekwenka. Manya mbiko ishi gwom. Where was it? Lily.
were mmiri ahụ wuzuo onwe gị ahụ nye m. Ya kụwa gị kemgbe ụbọchị anọrọsị m na-adụ unu aka na ntị na-agwa unu si unu alụzila ọgụ na asị na unu ga na-alụ ọgụ ugbu a lekwa ahụ mgbu niile unu ji buo onwe unu ọmụ na unu rịa gị obi ụtọ mgbu n'onu nwa na-arịa naanị ihe o wepụrụ m n'ahụ agwụla ọgwụ a m na-enye unu na mmiri a m chọrọ iji were data unu n'ebe ahụ unu merụrụ ahụ mana ahụ ụfụ ya ọ unu rịa gị dozie ihu gị nne gịnị n'ọkwa ofu ebe ya si nne bịagbuo ya mechie ọnụ gị ahụ na-ebịagbuo ya akwọ nke gị na ha abịa n'aka ngwanụ Ulumma ịkụkpọchala nwanne gị nwaanyị anya ntị m azaala ihe kwesịrị gị n'ụzọ ole ndị anụ m otele bịawara Chioma ọzọle gịnị mgbe m na ihe ọbụla gbasara m ga na-eti ya ọ bịachala m nna bịachala m ọ na-etinye ọnụ uri ya ma abịatọ gị nne ngwa tọnụ ebe a mara olu oge ele nke nkwanụ nne ama ikpughi ogbu a ama ikpuchiri ntị ọgụ awụ isi kote ebu n'ofu ebe ngwa chere m ga-eji nwanyị chere ka dị nọ na-eme ọnụ ka tapraịta ịma na ọ na-afụ ụfụ ọnụ ụgba n'ofu ebe n'ọnụ aragazi m oge ama ịmachiri oge ka ịkparịkwa m eji ọzọ ma akụpụ gị eze oho ọ ka dị unu m gakwa hapụ unu ebe a pụwa nke unu mere ma o zubere unu ihe nwa ara mere n'anya ọnwa na o ji ekwu okwu mechie ọnụ gị ugbu a ka wogo ụtụtụ ịma na onye kpara nkụ ahụhụ siri ngwere bịara ya ụgwọ ife onye achọkọ ọfụ a na-egbu ụlọ mma ngwa gbuo ya gbuo ya ka m hụ gbuo ya kwanọ m ebe a abụ m enwere mere m n'anya ọ dị mma anaghịzi m eme ngwa unu gbuo onwe unu gbuo ya ịgbara m ezozo mama akụpụ oge gbuo ya bụọ ya lie ya gaa ka o gbuo gị lie gị lee mere m na mụ nọ n'ụlọ chifo n'ụtụtụ nkwụnye wụcha arụ n'ụlọ mụ na ga-akpaba nkata ekwesị nsị mbọsị azụ n'okwu nọzi gị n'iro ụtụtụ nọ n'iro ehihie nọ n'iro anyasị nọkwa n'iro kwa anyị na-aza nọzi ka di na nwaanyị kpakọ ihe gbasara ezinụlọ anyị a na-anata n'abalị anya nara akpa nkata n'abalị buru egwu n'abalị n'ibe niile afọ nke ndị chọọ ihe a ga-eri ogegechi ihe na-eri nwa agbọghọ anọ n'iro na-eme ga-eri gị anya oge ọnwa erugo ihe niile bụ ka na-ada n'inu anụrụ m ihe na-ekwu ọ na-ada n'inu akwụnakwụna ahụ nọ n'ezi na-eme ga-eri gị anya mee gị na-aza enwe efe ezinụlọ gịzi nwute ya m ga-ahịa igba m ga-afọ ya ka onugbu mfọcha ya enweghị ga-afọ ya na obi m nya nkwụnye ọtụtụ mụ na gị na-arụ nwaanyị na-enye m nsogbu nwaanyị anọrọ enye m nsogbu ihe m na-ekwu ugbu a mụ na gị nọtụkwa nwa obere gwa na-akọtụkwa ihe gbasara ezinụlọ anyị hapụ ihe niile ị na-akọ maka na
comprends français. Mais quoi, on comprend français. Ayaka no Congo. Ayaka no Congo. Agha Congo ka na anozi. Comprends français. Agha Congo. Oh, il can talk chief. Asim comprends français. Now John Naji. What has he done? Can ask him. Mommy. Leave me. Mommy. Onye na-akọ maka ya? Onye na-ekwu? Anụ ya. Oche na ọwụrụ ya tọrọ m na ọ ga-emeri m n'ọgụ. Emetekwara m ya ahịa emetere m ịwa. Emere m ịwa. Chiri. Ọ chọba mere gị ihe nwanne gị nwanyị? Mbakwa o. Nwekwa ihe o metere m. Ihe m mere Chioma. Chijindu ihe m mere Chioma. N'ụwa Chioma ọzọ Chioma ga-ekwe ka mụ na ya wụrụ nwanne. Emere m ịwa. Agụ nwanyị amamihe ga-eme. Bịa ka anyị ga-ebe nwanyị biko. Ka anyị ga ka anyị mee ihe ahụ anyị na-eme. Olumma. Ọ gịnị? Olumma, mmiri anọ n'ụlọ. Ị ga-abịa ka anyị ga-gbata mmiri. Mmiri anọ n'ụlọ. Nsoro gị ka anyị ga-gbata mmiri. Ọ iwu na m ga-esoro gị ka gbata mmiri. M ga-anụ ga-agbata mmiri. M ga-agbata mmiri ga-anọkwanụ ga na-eme gịnị? Chioma biko. Ọ wụrụ na gị gba mmiri, ga-agbata mmiri. Ike adịghị m. O nwere ihe m na-eme biko ike adịghị m. Ike adịghị. Ike dịrị m ga-agbata mmiri ke m nụnụ. Biko o nwere ihe m mere. Ga-agbata mmiri. Mgbe ọbụla m chọrọ ịga-agbata mmiri ike dị m ga-agbata mmiri. Gawa nụrụ na biko. Ike adịghị. Ike adịghị m ọnụ ọnụra bụkwa ego ahụ. Ọnụra bịakwa gị ahụ. Enwere m gị okwu. Mụ na gị ngakọrịta ịgbata mmiri. Chewe m. Ama m echi mụ na gị gawara gbatawa mmiri. Biko na-ewekwana iwe. Chioma, ọ bụ gịnị ka iji kpọsara anyị ebe a? Mana chekwalụ. Kedu ihe mee gị n'ihu? Chere o. Ọkwana mụ na gị na Olumma nwanne gị nwanyị anụkwa n'ọgụ ọzọ. Isi gịnị? Ị na-achọ ịgwa m na Olumma nwanne gị nwanyị mere gị ihe a? Kụrụ gị ihe a? Hai! Olumma nwanne m sukpọrọ m anya o. Ọ yiwasụrụ m ihe a n'anya. Mana ị ga-trọst nọ m. Ke m meri ya. Ihu ke m meri ya. Ọnụ ya nga akọ ha. Ịkwụkwara ya ọfụma. Esuwara m ọnụ. Esuwapụrụ m ọnụ. Maka na ọnwụ na ọmụnwa ị hụrụ aka m. M ga-eji ya sụwasịcha ya ọnụ. Yes, ị trọstụrụ m. Hai! Onye nsuwa, ifela na-emedukwa unu. Ifela adịrị unu abụọ n'anya n'obodo a. Mgbe ọbụla unu akọrọ akọ, unu anụ anụ. Akọ n'obodo a. Mana Chioma enyi m nwaanyị cherekwa o. O nweghị m na-achọ ịgwa gị. Ka udo wee chia. Ihe ị ga-eme o, ma ọ bụrụ na onye ewetu onwe ya ana. Onye nke ewetu onwe ya ana. Ma Chioma ewetu onwe ya ana. Olumma ewetu onwe ya ana. Ihe unu na-emekwa n'ụwa gịnị? Ka udo wee chia anụnụ. Njideka ka ihe na-achọ ka ị kọrọ m. Ị na-akọwara m na mụ awụ Chioma ga-eruara nwa m tọrọ atọ isi ka udo wee dị. Njideka, ya nwa nọ nke ha ga-eweta udo ka anyị lụwa ya. Mini aga na-alụ ya. Ka mini a na-alụ ya. Mba nụnụ. Ha ghọtakwa ihe m na-ekwu. Ghọta ihe m na-ekwu. Maka na ọnwụ na ọmụnwa, ihe m ji na-agwa gị ihe ọnwụ na ọmụnwa. M ga-agbachi ya nkịtị. Ihe ọbụla ọ sọrọ ya mee. Ọ obere nwanne m ka ọ wụ na. Ịgbachi ya ịhapụ ya. Ihe ọbụla ọ sọrọ ya mee, hapụ ya. Ọ obere nwanne gị. Ahapụkwana ya. Mana mgbe nne unu ga-abịa nwere ọgbara mgbanyụ elu bịa nwụzianụ. Mgbe ahụ ka unu na-abụọ ga-amazi. Sọsọ unu ga-ebizi n'ụlọ. Gbara aka nne na nne. Ekwusịrịkwa ahịa. Ọwụ nne m ga-enwe ọbara mgbali elu. Asịrọkwa m. Nne m aga enwe ọbara mgbali elu. Ọwụ na ị ga-enwe ọbara mgbali elu. Biko bịanụ ka anyị gaa ya na aga akwụla m ebe unu ebe a gawa. Ogini jikwana Chioma.
Choma. Ogini. Butu onu mmiri. Butu ore gị mmiri. Butu onu mmiri gị buru mmiri n'ishi mmiri na-anyị gbu gị. Butu onu mmiri. Ebutele m ya. Ogini ka ejiri mmiri eme. Ogini mere. Gịnị ka ejiri mmiri eme? Choma afụnụ m ewere mmiri m ji asa ahụ. So m ga-asọfọta gbachara gị mmiri ga-enwe anya nwa ọnụ si m butere metụ mmiri aka ma nkụfu gị eze ha m na ha plan ịkọfụ gị. Choma ya were egwuregwu gị ka chọọ m. Sabụkwa onwe gị na ị gara ebe iwe mmiri m ji asa ahụ. Bịa ọ gịnị nọ? Mmiri na ngwa nwa ara mgbe m na-aga mmiri kpọ ya sị ka anyị gaba mmiri ọsị ka adịghị agba mmiri mmacha mmiri ọsị m butere mmiri ka onye ise ara na ahịa ahụ mebiri ya mebiri ya Agbara mmiri nji asa. ebe agbara mmiri ji asa ahụ gị gbara metụ mmiri aka. Olumma nke bụ na ị ga-anọ ọdụ balansị ebe a ada nne gị ga-agbata mmiri gị si ya zie mmiri ka i buru mmiri gaa saa ahụ ụkwụ gị ọgbajiri agbaji ime ụzọ ebe a na-aga agbata mmiri metụ mmiri aka Choma na-agakwa ga agbata mmiri. Choma na-eji mmiri mgbata asa ahụ. Mmiri Choma gbata asa ahụ. Onye mmiri aka. ụgbọ a m si ka m were ha kugbuo ebichi. asị m ka m n'ọfụ ebe ụgbọ m si ka m gaa ụmụ nwaanyị ibe m nọ na nzukọ mitin anyị ka m gaa ebe ahụ soro ha lepụtụ n'anya mmecha m esi ebe a nka zụta ihe mụ na unu ga-eri unu a ga-ekwe m zu ike ya wụrụ ụdọ mmiri ke kpachara anya gị Mama Choma ewere mmiri. Mama Choma Chineke le. Mmadụ ya akpọla gị ugboro ole jirikwa nwayọọ ọkwa gị wụ mmadụ ya elekwana ihe iji aka egbu onwe gị kemgbe di gị hapụrụ ụmụaka abụọ ndị ekwe gị ṅụọ mmiri tọgbọ iko ụbọchị niile ka a na-alụgharị ọgụ ikwo na ụmụaka nwe ọbara mgbali elu ụbọchị niile otu a ka ọ na-agbali na-aga narị ị chọrọ iji aka gị gbuo onwe gị ga-echefu na o orisa bi n'igwe nwe ụmụaka ihe anyị wụ ilekọta ha ma anyị nụ ya ma anyị anọ ya ihe ụmụaka ga-awụ ka ha ga-eme gịnị ka ha ga-awụ onwekwa onye ga-anwụ ewere nwata ire ya onweghị kwa achapụrụ onwe gị anya etu anya ha ugbu a ọkwa ịhụ na m hụkwanụgo onwe gị hụkwanụ ụmụaka ndị ọgwụ dịla ahụ ekwekwala ka ndị iro anyị chịa anyị ọchị kpachapụrụ onwe gị anya jiri ndụ gị mere ihe ekwuchakwala m o ọ dịrị m mfe nna anyị mmadụ ka kedu ka m ga-esi nọdụ ụmụaka abụọ mụrụ ewere aka gbuo onwe ha mụ na onye kwesịrị ime ibe ya ị chọrọ igbu onwe gị kemgbe nwanne gị nwoke nwụrụ taa ka ụmụaka ji n'aka na-etisasị ezinụlọ a sị na ha ga-egbu onwe ha mpụta ka m bịa gbosa ha ma ha eti m aka ha kwatuo m ọhịa m na-ekwunu ọya ka m na-ekwunu ị chọrọ ka iji aka gị gbuo onwe gị ụmụaka ha na-alụ ọgụ ụtụtụ ehihie abalị onwe na nke gburu onwe ya lekọtakwa onwe gị ekwuchakwala m Can you name it? Ke kwa da jo we na jo to me ngono gari. Ke ki si we straw na hu gari. We kwa nzo kporo nko na nkwa gari kwa. Hi. Wa nya mam ne de kwa outdated. Amaro kam ne da outdated. Eva no even timu gba ndo ta na eme ya. E wara dia. Ndo ta na eme ya no a. Let me tell you. Ya oni we ta zo ko combine with gari na mmiri.
Or when you go, return all your white blood cell back. You want to go? Yeah, when white blood cell you say return in 24 days. Before you close your eyes and open it, I'll let you in 24 hours. Sharp, sharp. Sharply, sharply. You can't get white blood cell. Eh? You can't get white blood cell. Mama diva na-ekwu na ahụ e nyụrụ ka na-esi ị na-anyụkwu ọzọ. Echere na m na-anụ n'isogbu ụwa ntịrọ ya onwe nke isogba. Isogbu ụwa ntịrọ. Okay, let me download you. White blood cell be found no na dị ka akamụ na akpụkọ na white. Ọ na-abụ nwoke na-agba zulezu n'enu nwaanyị. Oge ọ na-abịa tọọ ya n'isi na-atọ ya rịrịrị omeko akwụkwọ na-adọ ya wee nyụọ ya. Anya bụ white blood cell. Kai, ọ dị ka ara na-agba gị Barnabas. Ọ dị ka ara na-agba gị. N'ikwu dị ihe na-ekwu n'ihu m. Ahụ m na ara chọrọ ịgba gị. Ụjọ na-atụ gị kwudiri ha n'ihu m. Ụjọ na-atụ gị. O nwere ihe m kwuru ebe a dị njọ. Ụjọ na-atụ gị ahụrụ m gị. Nwe isi mmebi. Ozugbo anụgo m ikwu. Kedu ebe nna m gara? Ọgwụkwanụ nwere oke ihe mere n'o kama na achọrọ m ibu ụgbọala ahụ wee pụọ. O nwere m che ịga dị oke mkpa. Enidi m moto ahụ. Mana ọ bugazi oge. Kezi ebe o jewezi. O bugazi oge. Nke a kwa gbara ọhụrụ n'ụlọ ahụ. Mọla gị na gị na-azụzụ ụgbọala. Mọla gị na gị na-azụzụ ụgbọala zi. Nke a kwa gbara ọhụrụ m hụrụ n'ụlọ ahụ. Aghọtazikwa m o. Moto na ode nọkọtazie nnọọ ọzọ ịbịazi gị wereze nna anyị ike nara ya moto. Mama diva ọtakwa m o. Ịgwaga nke eziokwu gị na nna m na-asọpụrụ m n'ụlọ ahụ. Kedu ihe m ji wee bụrụ ọkpara ya? Ọ emaghị na ụgbọala nna wu nke m. In fact, to cut it short, akụnụba niile o nwere n'ụlọ a ugwu nke mụa. Ihe awụghị m ihe m ihe a. Ife ma gwa n'onwe gị iwukwu nke m. Ọta nna m si atụtọrị nke m kwesịrị na atụtọrị. Ọ bụ nju wee bụrụ ọkpara ya. Isi gịnị? Mụnwa. Mere gịnị? Wu nke gị. Gị nwere m. Onye m kwuru. Arụ na-agba m. So ọgụ a nwezi m. Kedu ezi ka ị ezi wee wụrụ akụnụba m? Ọkwa slip of tongue. Ọ dapụ ma dapụ n'ọnụ. Slip of gịnị? Tongue. Slip of gịnị? Ire. Slip bukwa onwe. Thank you. Slip of tongue bukwa onwe. Thank you. Kedu ka ị ga-esi wee bụrụ akụnụba m? Mana ịkwụwa nke eziokwu nwaanyị ịkwakwa ajụ okwu. Ọ ife nne ka nna m na-atụtọrị. Ihe adịghị m eme ihe ma ekwuo ọzọ esi wee kwuo ya. Ebela m akwụkwọ. Chiji, ihu nwa okorobịa. Hey! Chiji, nwa okorobịa mara mma. Topu etopu. Gbaa dimkpa. Hey! Kewo olu gbajie ụmụ nwanyị. Ihu ime ya, ihu ka o si aga ije. Echiri ya ụdị nwoke m chọrọ na ndụ m. Eziokwu. Obi m nabatachara ya. Ya ụdị nwoke m chọrọ. Chiji. Ihu okorobịa. I nwere ike sesiwa m okwu bọt. Ịma na ịdị obere. Ị chọrọ ịnara m ya ma pigbuo gị. Onye ụkọrọ nwoke ị na-ekwu maka ya ụta? Ekene Chukwu, Ekene. Aha amaka. Aha ọma. Aha ọma ruru nwoke ọma.
ama m onye ọwụ. Ịma na nwa ahụ mara mma nwoke. Gba agba. Ị ga-akpachara. Ị ga-amara otu ị ga-eji na-eme gị na ya. Because ute na-ele nwoke ahụ. Ha na-ejikwa ụmụ nwaanyị na-akwụ bọọlụ. Ha mechiere m ọnụ ọsụsọ. Hafụ ihe ahụ biko. Hafụ ihe ahụ. Ọ ga-eji ụmụ nwaanyị na-akụ bọọlụ. Unu hụ nne onye mara mma kama unu jaa ihe mara mma. Ikwu ihe ọzọ ọ ga-eji ụmụ nwaanyị na-akụ bọọlụ. Hafụ ihe ahụ biko. Na-agwakwa gị o. M na-agwakwa gị ife na-agwa gị na biko kwa. Achọghị gị onye ga-eji gị na-akụ bọọlụ. Chijindu. Gee ntị m agwa gị. Nwokorobịa mara ezigbo mma topu etopu. Ịhụkwa n'imi ya. Ihe otu o si aga ije. Chijindu, ihe awụ ihe m chọrọ na ndụ m. Ihe awụ ihe m chọrọ na ndụ m. Obi m nabatara ya. Ihe awụ n'ụdị ka nwoke m chọrọ ka mụ na ya biri. Nwoke bụ na gị na ya nọrọ. Ị gakwuru nwoke ọzọ ị ga-enwe mmasị ya. Onye nwayọ. Gị na ojikwa onye a nọrọ eju gị afọ. Gị mara na nke gị nwụ nke gị. Ka ihe kpatara nwanne gị nwaanyị ụlọ mma ga-eji nọrọ n'ụlọ ya wụrụ gị nwa ga-abịa ịkpa nkụ. Ị ma na nke na-ewute m karịa ụna mkpatacha nkụ a were achịcha nri Olumma ga-emepe ọnụ ọ na-eji eri ji na ede rie nri ahụ. Eziokwu m niile na m aghọta ihe a cha aghọtaghị m ya. Inwe nwa ada nne ya na-abịa ịkpa nkụ ya nwa nọrọ n'ụlọ. Gịnị ka ọ na-eme dị n'ụlọ ebe ahụ? Olumma amaghị ebiri ya. Ọ maghị ọgbọ ya, ọ maghị na mmiri ya wee ebe. Ọ na-ahụta ya na m tọrọ ya. Anyị chọkwana ka m mee gịnị? Chai, ihe nke a dịkwa ọjọọ. A sịkwa m, sịkwa m ihe oge ọbụla ọ na-anụsa gị ọgụ. Unu abụọ na-anụ ọgụ gịrị. Ihe nke a onye na-amaghị ojiga ga-asị every time mere Olumma na-anụ ya. Ọ dịzie ka m wada iberibe ma mmaha edezi ụlọ. Mana ịhụnanya ya, mmiri na m ga-echuta, nkụ na m ga-aga, nri na m ga-eshi. Ihe niile sọsọ m. Mana m chụtacha mmiri Olumma ekuru mmiri ṅụ. Olumma gaba I'm busy. Mana ọ dị maka ekwene ka ị chọrọ ka m kwuo. Dodiri kwene megakwa eme m ụdị ihe a. Choma enwe ihe m chọrọ ịgwa. Ka ihe chọrọ ịgwa m? Choma, isiokwu m niile amakwa m ka m si ekwu ihe ka ekwu mana mma nchekwa na-eche banyere ihe a. Oge ọbụla ịgafekwa ma ọgba mpe ma ego ọbụla ịgbafe ọgba mpe ma ama m ka m ga-esi were kwuo ya ekwu. Oge ọbụla m gafere ọgba gị kpe. Ka ekwe na ị chọrọ ka m kwuo? Ka ị chọrọ ka m mee? Choma, ihe banyere gị na-echu m ụra. Ịbanye gị na-echu m ụra ndị ọ na-emezi agụụ gị na-agụsi m ike nke ukwuu. Amakwa ma m ga-akpọ ihe ịfụnanya ma m ga-akpọ ya gị. Choma, ọ dịkwa nka m fụrụ gị n'anya o. Ifuru m n'anya. Ifuru m n'anya. Ka ekwe na ị chọrọ ka m kwuo na? M sikwanụ gị gịnị? M sị gị na m fụrụ gị n'anya. Choma, mama m enweghị ike ịgwa gị o. Choma, biko gwa m. Jozu, gwa m ya ihe ọbụla ga-eme obi adị m mma. Anything that will gladden my heart. Biko na m ga-ewepụ ya ụtọ ahụ. Ihe m ahụ ike ịgwa gị na adị na-echebara echiche. Ị ga-enye m ebere gị ka m chee ya.
ichiri echiche chama baga nu iche echiche gwa nu igbo anụkwa nụ ihe wele gwa m gwa m ewe ama m ihe ga-agwa m ugbu a ka m chere echiche. Okay, no problems. Nsogbu adị. Ka m bute n'oge nkụ. Nche bute m. Ka m tiri gị ajụ n'isi. Ntụsị m ebute tọrọ ya. Ọ dị akwa nrụ. Ebe a ụzọ ụlọ m. Ị ga-ebunye m ya ka m buru ya lawa. Mba ekwuzina ya. Achọ m ka ị na-adọgbu onwe gị. M ga-ebulacha n'ụlọ unu. Mba Ekene, m chọrọ ibu ya n'aka m lawa. M chọọ ka ị soro m gaa n'ụlọ mpa m. Aka gị na-eche ọmakwa. Mba, achọ m. Ọ nwere ihe m bụ n'obi. I mean no harm. I'm serious. Ama m na ibu ya no harm. Imego biko ka m jiri aka m buru ya na achọ m ka ị soro m gaa ruo n'ụlọ anyị biko. Ọwụ otu isi chọọ ya. Otu a ka m ji chọọ ya. Imela o. Kekwanụ mgbe ọzọ m ga-ahụ gị. Ama m o. Oge ọbụla. N'ọkọ ọma. Nwoke a nwa kwe m. Chioma kwe m. Hey! Hey! Woo! You must hear this. Je m'appelle Ahijo. Je t'aime. Hein? Je t'aime. Isi gịnị? Ọ dị gị na-anụ ihe m na-asụ. Mba o. Asị m na ị bụ nwa agbọghọbịa mara mma. Jụọka gị ma ị na-anụ asụsụ French. Ebe ọ bụ na ị nara anụ asụsụ French, na-asị gị na afụrụ gị n'anya. Na aha m bụ Ahijo Ahijo, onye ukwu n'obodo. Ihe soro n'asụsụ ndị French. Ewode, amata m na ihe sịrị. Keke ime. Adị m mma nnọọ. Onye kụzikwara gị asụsụ French anyị na-asụ ugbu? Ebiri m mba Congo Kinshasa na Congo Brazzaville. Ya kpatara m ji wee na-asụ asụsụ ha niile na-eme ihe niile ha na-eme. Congo? Obodo oyibo? Ọ bụ obodo oyibo. A ga-asị na ọ bụ obodo oyibo maka na ịbanye ụgbọelu ị ga-efeli elu gafee ọtụtụ mmiri gafeekwa ọtụtụ ugwu wee gafee Congo Brazzaville na Congo Kinshasa wee bịa gaba obodo a na-akpọ United States of America, gakwa obodo a na-akpọ UK ya United Kingdom, London na ihe ndị ọzọ wee sie wee banye South Africa, banyezie Zimbabwe, banyekwa obodo a na-akpọ Ukraine. Ịbanyesi obodo ndị agha niile obodo bekee ha niile obodo bekee. O nwere otu ihe i kwuru. Ị baala ụgbọelu? Ụgbọelu? O nwere ofe nkupụrụ. Ana m abanye n'ụgbọelu nọ n'ụgbọelu na-alahụ ụra. Chineke m ya wụ na ụgbọelu niile a na-esi na ụlọ anyị gbafere. Ị nọ n'ime ya? Anọ m n'ime ya. Ị bịa ya esi n'ụlọ anyị gbafere. Anọkwa m n'ime ya. Anọ m n'ime ya. Ị na-anọ n'ime? Ya ife m na-achọ ịgwa gị bụ na
afụrụ gị n'anya achọọ m ka mụ na gị na-abụ ye bọyị dịka nwoke na nwaanyị na-eme ife nwoke na nwaanyị na-eme obi na-asọ gị ọ na-asọ m na-enye gị na-enye m onwe nke nyere m nyechi yakwa gị azụ ebe na-aga ebe na-aga de ị ga-enye m ego obodo oyibo dọla enwe m dọla enwe m pound sterling enwe m ego na enwe m yen enwecha m ego niile gee ntị bịa a na-ekwu ekwu a na-eme eme jide nka cow pounds nke etu ego n'ego ndị bekee obodo bekee m ga na-enye gị ịgbanwe ego a ịbanye ahịa igo ihe niile dị n'ọma ahịa niile mgba chenji afọrọ gị igwekwe mmanwe jee lebe ọbagolo yi ahụkwara m gị n'anya o kama ịlụọla nwaanyị ijikwa na ụmụ achọọ m ka nwunye gị wụọ m mmiri ọkụ ka obere okwu onwe nsogbu dị ya na nwunye m na ụmụ m ha nọ na Congo Brazzaville na-ekpori ndụ ebe a ka ha bi enwe nsogbu ị ga-akpọkwa Congo obodo oyibo aga m akpọ gị wee gaa obodo bekee ị ga-aba ụgbọala ntinye gị n'ụgbọelu enwe nsogbu ebe nke a si pụta Maka, just need to see how Congo people behave. So how she dress, the way they talk, the way they behave. Oh, they back and in a village, just big girls now. They don't make their hair. They don't look good. I just feel like going back. Diva, what? They want to kind of house na. I don't mean you. I mean them. You know my best friend. We're on environment even it's not the same. But don't worry, I'll talk to my daddy. If you're going back, I'd like to go along with you. Thank you. To go upstairs now and get those things, don't worry. Ibiechi, I'll bring them out. I'll give you some new things. Don't worry, and you know you're my friend. You're my dad's favorite. Don't worry, let me see you off before my mom comes back. Let me see you off, okay? Gịnị mere kemgbe nna unu nwanne nwoke jere hapụ? Nne unu na-agbalị ihe niile ọ na-agbalị ịhụ na unu abụọ na-asụpụtara unu aghọ mmadụ. Ihe unu ji akwụ ya ụgwọ inye ya ọbara mgbali elu. Lee unu akụjela ya ugwu. Asị m ajọ unu chọrọ igbu nwaanyị Igbo ka unu chọrọ idobe ya ndụ. Nna anyị iwu na okwu ikwu ugbu a lekwe Chioma gwe ya Chioma bịara na agba gị ịgbawala ara akọ gịnị dede ọ dị ka unu echefugo na m tọrọ Chioma n'ụlọ unu just gwe ya na agwa m okwu ya mara ka o ji agwa m okwu asị araba m kwa gị mechie ọnụ rere nyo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  o webiri ka anyị na-ekwu okwu ana m ajụ unu o webiri ka anyị na-ekwu okwu cherekwa ka m gwago lekwe ewu ojii chọba n'ụtụtụ tupu chi ejie n'ihi na chi jie ị ga-ahụ ya ọzọ ọ gbara na agbadị gị ị ga-akwụrị Chioma ugwu Chioma tọrọ gị tọgbuo gị atọgbuo ị nụrụ ihe m na-agba gị ị kwesịrị ịkwere ya ugwu ruru ya kpachapụrụ onwe gị anya ahụ
ịnụrụ ihe m na-agwa gị ihe ka owe eluigwe nna anyị Chioma tọrọ m tọzie ma tọzie amara na gwa Chioma ya kwanyere onwe ugwu ma kwanyere ugwu. Hey! Ụmụaka unu chọrọ igbu m nna anyị na-ahụkwanye m na a na-ekwu nọ na-eme ọ bụrụ na ụgburu m na-ezu ike nene aghọọla m onye jizi mkpara na-aga unu akụjiela m nkwu eme n'elu Chioma emenala olomma ngwanụ m elewe unu. Nne jụọ nwa gị nwaanyị ọdụmọdụ gwa ya okwu biko ezi ọzọ ga-akparị m n'ụlọ a ihe m ga-akụ ya obodo niile ga-agbakọrọ m ebe a ka nke ihe mere na-eme ọ nwekwa ihe unu mere ya gbụrụ ihe ọhụrụ amụma mma wakwa gị anya alọgba ga-ekwe gị si n'ọnụ ihe nọkwa ebe a na-ahụ ya anụmanụ anyị akparị amụma mma wa gị anya ị ka na-ekwepụ na ịbịa nga na mezu ọwara na-achụ unu ka ọ gịnị unu aga ekwe mmadụ ṅụọ mmiri tọgbu ike n'ụlọ a kwani Chioma kwani ya o onye mere ihe ọ ga-adịrị ya na mma Mama. Kedu maka Ulumma na Chioma? Nwa m okwu ndị nke ahụ ka m na-ekwuzi anọzi m onwe m ka bụ mmadụ ịmụcha nwa gbara aka ama m otu ha si gaa azụ mmadụ ịmụcha nwa gbara aka Ọ ga-adịcha mma. Nke a bụ nri m siri gị ka m sike ka iji na-agbake ike. Sitere nne gị nne Ị na-eri ka ahụ gị na-ashi ike. lee na nwere m ụmụ mama hapụ m ndị ọzọ na-enyezi m nri Ọ ga-adịcha mma. nsogbu adịrị m nna gị emechaa ka m rie ya Daalụ ma. nwa m gbaganụ ewezi m onye mụrụ nwa gbara afọ ọnwụ okwu ha nke m hụrụ anya ha na-asịzi ka ha mara otu Chioma biko zienụ Chioma biko nabatakwanụ na mkpụrụ obi gị ka m jigosikwanụ gị love ka m gosi gị ịhụnanya m ga-agbalịsi ike ime ka obi na-adịghị mma oge niile biko o Ekene aka m na-eche ihe anyị na-ekwe eche aka m na-eche biko Chioma ya bụ izuụka abụọ isi m ka icheba ihe echiche Chioma, you still thinking about it? Chioma, please biko nu Ekene chọọ ịnụ ihe m ga-ekwu afụrụ m gị n'anya obi m anụ n'ebe ị nọ Ekene biko emezina ihe anyị na-eme ama afọ ọsọ onwe m ịfụ gị n'anya obi m anụ ọya enweghị m ịfụnanya n'ebe ị nọ afụrụ m gị n'anya biko Chioma Ugo Ugo
Odogwu kajara kaja. Ke gosi ada. Na ka idogwere n'ihu ka nshi ọbara katapọt. Ọ dịkwa na mma. Maka ego onye na-akpata. Nwanne ọ ga-adịchakwa na mma, Ọ na ị ga-akpata ego. Ịmakwa nọ m na-arụ n'abalị nwanne gị igbo jaja. Nwanne gị tie egwu kwụsịgodi ha. Ọ na-ekwu ihe dị mkpa gị na-akọ ya ọzọ. Enwere oche m agwa gị. Onye kwu okwu ego. Nwere ihe mere na Ugo Choma. Lenu Choma ihe niile ngwachara ya Choma asị m ka eche. Ka o chechasị m fụkwa Choma taa sị ya na-elu afa. Choma na-asị m na uche ha adịghị ihe. Ile ihe ọzọ Choma chọ ka m mee. Ile ihe Choma chọ ka m gbori onwe m. Ngwachara ya ọsị m ka o chee m gwakwa gị. Ọ batazi taa na-asịsị m na uche adịrị ya. Choma chọ ka m gbori onwe m go. Enwekwere ka okwu a dị nwanne na wetu obi wetu obi ọwụ ihe ga-eme ka kibie nwa obi mgbawa wetu obi Chuma ga-emecha kwete ihe Chuma na-eme ihe na ihe na-akpọ nganga ụmụ nwaanyị ọ ga-asịkwa ka ọ dịka sị na ọ dịrị gị fecha fecha inweta ya ọ ga-asịkwa ka o mee nganga ụmụ nwaanyị nganga Ugo gị nwa ma ịhụnanya m hụrụ ebe Chioma nọ n'orika o doro m anya ọnwụzikwa asịkwa na enwe onye ọzọ ma n'obodo a ọwụ ma gị nwa ịma na ịhụnanya m fụrụ ebe Chioma nọ ofu ama nke nwụli ya ịhụnanya nwere ebe ọnọdụ hakatipa ọ doro m anya Chioma lere m anya na mkpụrụ anya sị m na uche ya adịrọ ya andụtọ ji kwuo ya nwanne she was serious nwanne gị m ntị kedu ka isi mara na ihe ọ gwara gị si ya n'ala obi kedu ka Chioma ga-esi lechaa gị anya si letuo gị anya n'ala nwoke mara mmadụ ga gị si gị na okwe ha kekwere onye ọ ga-ekwerezi onye mme ya ọ na-akpụ fine boy papa ya ọ kpụtara fine boy mbụ na penye nwanne esi ga-asị m na ahụ m onye amụma Chioma ga-emecha gbu ikpere n'ala na-achụ gị biko ahụrụ gị ugo ya mee ọ ga-eme ugo ya mee taa maka okwu m dị ka okwu onye amụma gịnị ihe ọbụla anyị ga-eme ka Chioma pasa ka ọ pasa enweghị ihe ọzọ n'idiri ime ka Chioma pasa ibugodi natural swag ibu natural swag dịka m si na-ege o were nsị ka m jụọ gị ile manya na Fran gwa m udiri ihe anyị nwere ọzọ ịhụnanya m nwere n'ebe ị nọ toro ogologo dịka ugwu Everest. Eziokwu ha obi atọgbuola m obi na-atọzi m ụtọ dịka nwaanyị dị ime otu a ka ọ dịkwa m ahụrụ m n'anya nke ukwuu nne m ịhụnanya m enwere m chọrọ ka imere m enwere ihe ọma buru ibu m chọrọ ka imere m enwere ihe ọma gbọrọ kpụrụkpọ m chọrọ ka imere m ihe ọma obi m ịma na onwe ihe ọbụla ịchọ ka mere gị n'ụwa na-aga emere gị ihe ọbụla ọ sọkwara ya wụrụ aga m emere gị ya uwe ana m anụ ịma ekene enyi nwoke na okwe ma ya ekene obi ọjọọ na-emezi ya gịnị mezikwa na obi adịghị ya ma gịnị mere ịma na ekene yọrọ Chioma ego nwaanyị ka ha abụọ ba na njem ịhụnanya mana Chioma jụrụ isi kemgbe ahazi obi a na-adịzi ya mma ekene nụrụ ozi kpoduru ka nnụrụ mmiri mara ha na ọ na-eme m obi ọjọọ mana o ezigbote ọya m achọrọ m ka inyere m aka gwara m Chioma okwu gwara m ya ka o nwee ike hụ ekene n'anya ọ hapụ ekene bata n'ime ndụ ya ekene kwere ozigbo mmadụ obi m hapụrụ m nke ahụ
Chioma gwa Chioma wee enyi m nwaanyị hapụ nke ahụ awụ okwu aga m agwa Chioma okwu ọ ga-ahụrịrị ekene ọ ga-anabatarịrị ekene ihe ọ bụla gwara gị ihe ọ bụla ị chọrọ ka m mere gị aga m emere gị ya ya nwụ na ọ ga-eme gị obi ụtọ nne m nne gị mere m ihe nke ihe ọbụla m gwara gị ihe ọbụla isi na ịchọ ka m mere gị m ga-emere gị nsogbu adị m ga-agwa ya okwu ọ ga-anabata ekene nke ahụ awụ nsogbu okpotokpo nwa na mụrụ ọmụmụ asaa ahụ nwanne ya mụtara sị mba ana m amụzikwa ọzọ Ekene. Ndewo. Gị na-atọ gị ọchị? Chijimbe, mgbe ọbụla m fụkwara na-ekene maọbụ cheta ekene obi na-atọ m rere. Eziokwu. Ahụ m niile na-eme tenene. Chai, ekene m. Hey, Chijindu, mgbe ụfọdụ nọ m na-eche ihe ọ ga-adị ka ya. Oge mụ na Ekene ga-anọrọ nso. Hey! Lekwa ọnụ Ekene n'ọnụ m. Ọ mịa m, mịa ya. O mepe aka ya, nnọdụ ya n'aka. Chijindu. Eziokwu. Biko ka m gwakwa gị. Achọọ m ka ndị mmadụ na-ahụ gị n'obodo a. Cheap, very cheap. Taa mechuru m okorobịa na-arụ. Biko ozie, hapụ ya. Bịa. Na-agwakwa gị. Ka afụtakwara na gịnị? Agwakwa gị. Chere, ka afụtakwara na gịnị? Ị na-achị kọwara na m enweghị ikikere ịhọrọ onye ga-awụ enyi m nwoke. Onye na-achị kọwara m. Bịa, Chijindu. Ka m gwakwa gị, ya agwụkwala na anya gị ma ọ bụ obi gị na ebe Ekene nọ. Chijindu, ị ma na ị pere mpe m pigbuo gị. Chioma, ka ihe ịsaziri Ekene gbasara okwu ọya ọ gwara gị? Ekene kwa oke Ekene ka na-ekwukwa biko obi m adịrị ebe onye ahụ nọ obi m adịrị ya cha. Chioma, ihe na-emekwa na-adịghị mma ikwesị iji anya ga-abụ ahụ nwa okorobịa ọ dịzikwa ka eriri Ekene dịzikwa ka ọkpụkpụ ọ pụkwana na mmadụ nri ọ naghị eri okwu ọ naghị ekwu nke wọchi nkịta ọ naghị achịzi mere n'ihe ebere biko n'ụlọ biko ka njikwa ọ bụ Ekene nke ọ na-ekwu nnekwu maka ya na-ajụkwa Ekene nke ọ Ekene ọ dị abụọ n'obodo Ekene nke ịma chi Ekene nke mma ka ezigbo n'ihe jizikwa na gị nene na-ekene anya nanụ Ekene kwupụtara akwụpụta o ruru ihe ji nwoke eme ka ezi kweta ya ka ọ hazie gị pichapụta gị Ekene agbakwa n'enyi Chioma, eziokwu niile ikwesị iji anya ga-abụ ahụ Ekene nwokorobịa hụrụ gị n'anya nke ukwuu ihe njikọ na-ekwu nwekwa ihe mere ya ọ ga-adịkwa gị obi mma bikonu ka m nụrụ nụ ntị Ekene ka m nụrụ ntị m ga-echebara echiche ya hụ na ọ dị unu otu a I'll think about it. Chekwa ya ọfụma o ekwuchakwana m ọ kakwa mma na ichere echiche ọ bụrụ na ị na-eche eche mefụta ya ka ahụtawu ya emefụta ahụta n'ihe nụ Chioma. Ekene. Chioma, ka ihe na-eme ebe a? Aga m nụ na ga-achọ gị. Agwa m na ị bịara ọrụ m site ka m bechere gị ebe a. O tegokwa n'aka m na ebe a na-eche. Ha, Chioma, akwa nwa. Biko egbuzila m egbu. Amakwa m na ị na-eche m ebe a. Mba, nsogbu anọ ya. Ekene. Chioma. Achọrọ m ka ile m anya n'anya. Wee gwa m okwu ịhụnanya niile ị kwara m ezi aha na enwere n'ebe m nọ. Chioma,
eziokwu niile ịfụnanya nwee ebe ị nọ Erika. Ahụrụ gị n'anya nke ukwuu. Kpakpando niile, anwụ niile, ọnwa niile, ahụ ụlọ niile ga-agbara maka ebe. Ahụrụ gị n'anya. I love you so much. Ekene, afụka m gị n'anya. Afụ m gị n'anya wite obi m niile. Ịfụnanya nwere n'ebe ị na-adịga. Ọ mana ụjọ na-atụbu m. Mana n'ime obi m afụ m gị n'anya. Enweghị enwe ike iji wee tinyere ịfụnanya nwere n'ebe ị nọ Ekene. Chọma egbuo m. Chọma igbuo m. Hey, Chioma, ịfụnanya m nwere n'ebe ị nọ ga-eguzosi ike. Ewụlọ sọkwa ndị ụwa kwuo. Ewụlọ sọ ha mee. Ihe mma na ịfụnanya m n'ebe ị nọ ga-eguzosi ike, si ike kwụrụ chim. I love you so much. I love you too. I love you so much. Ugo! One day, let's go. Hey! One day, let's go. Ekele moko. Otu nwoke na-etinye udo. Pasa. N'ime obi ụmụ nwanyị. One day, ka ihe isi zuru nna. One day, Chioma pasago. Chineke, ị na-akọwa na Chioma ewere ego obi ya. Nyegi. Nwanne obi ego m ya gwụ. Obi ego m ibe niile. Nna, akpọm gwara gị si ofu ụbọchị ị ga-akpọ m onye amụma Elijah. Ọzọwago. In fact, iwe onye amụma. Iwe onye amụma. Ịmasị ke na-akpọ m ara. Ka m gwazi gị ka ihe niile na-eje. Ife niile a na-eje ka ife na-akpọ miracle. As if nwanne alụrụ ife niile alụ. Ịdị egwu. Ka m gwazi gị nke ga-eko gị na. Ị ma na m talụ Chioma kị ọnụ. Itara ọcha ka ọmaka ihe ndị oyibo na-akpọ kissing. Mmechara straight. Hey, boy, can I wear your shoes? What shoes? I'm sick of bugging Osgo. Let her go. What? Ọ bụrụ nnọọ na ị nwere anya nke ime mmụọ ileba anya na mkpụrụ obi m. Leba m n'anya na mkpụrụ obi Ekene, ị ga-ahụ na ọsọsọ ịhụnanya. Sọsọ ịhụnanya bụ ihe nọ n'obi m. Ekene biko ahụrụ m gị n'anya. Biko nụ, Ekene biko nụ. Ekene biko. Mba ụlọma pụta n'ụzọ adịghị pụta biko achọ m. Lee ka ị na-esebuzi ala. Ekene biko. Kwụsịkwana ihe ị na-eme, kwụsị ya biko. Ekene biko nụ, o nwekwana ihe m na-aga awụrụ gị, aga m awụrụ gị ezigbo nwaanyị. In fact, Ekene biko nụ, biko. Hey. Obi nkume o. Ekene dịkwa njọ. Nwa nke a dị njọ, obi dị njọ. Hey. So ife jiri ịkọwara m na ihe niile ị gwara ya, olere gị anya n'ụwa. Hey! Onwe ihe m na-emefa. Ekene agba isi akwara. Ekene ele m anya n'ihu. Chijindu. Ọ fọzi ma m ji aka m vụrụ ara m vụfete ya. Ekene ele m anya. Mma aka n'ike m. M rugharịa. Nwaju.
nwoke agba isi akwara Chineke ekwukwala ihe ọjọọ ekene bịa kpaa agwa kasị na etere m nshi aboki shighe kpirikpiri n'ihu m kasị na eji m ya tee ude hai Kajoka onwebe onye m jiri ihe a na-achọghị ya Chijindu ịmane fọchekwa m ajụ ọgụ ọwa ama mma Viji nwayọ na-ekwu ebe n'obodo anyị nwa na ị gbatara onye nke ịbụọ taa mechie ọnụ ọsịsọ anyị bịa n'obodo anyị a ịbụ onye ụzọ onye mbụ ọ Chidindu akwụ amụzie bịakwa gere no Chidindu ekwuchikwala ihe ke ka ntị ọzọ ghara na-eme ya Chidindu na-awakwa gị ma ihe ewu ịdị nnọọ ka amadị m ihe m ga-akpọ gị akpọ ịdị ka ufufe ịdị ka ufufe mami fie na akwụ Chineke ọmụma ihe na-ekọ nekwu ishie Ki chekwa na akwa mara mma na ka ebe na-aga na-aga na ka onye nwa diva kwa nwa ikongo okay ehe bịa efe ndị ahụ si gị sakwara ya mba ka ị na-agwa m okay mmiri kwanụ si gị gba na ya nghọta ka mmiri ndị ahụ oh ị garacha lọta gị gba mmiri come on let's go my nwa ị na-atụ ụjọ come on suru gị kwa ebe ọsụsọ Why kachi ibe ya mma debe udo dị nwa ya machiri chere onwe nchọ ịgwa aha mba kwụda ọba na ori ịgwa ma mara na m ihe eji akpọ ndị dị ka unu akpụda ebe ọ na-emra na aha kekwe ya aha nke gị o nwere ihe iji aha m eme ịgwakwa gị eziokwu ome n'ọdụ nsọ ekpere n'ala ebe a ekpe ekpere mgbe iji agafe as a big or a man na-ekpe ekpere na-eche mgbe m ji agafe enu maka gị na nwere ihe chọrọ ịgwa m onwe ihe ọjọọ mere no nsị ka m gwa gị na afọrọ m gị n'anya afọrọ m gị n'anya na ị hụrụ m n'anya afọrọ m gị n'anya chai Olumma ịhụchiela anya Chikeme aka na ebuka ebe ishe flower nwaanyị ọma aka na ebu kese kpuru ala nye flower nke ndị ọcha na-akpọ flower ahịa ndị ọcha na-akpọ flower adesi obodo oyibo weta nka chai nara nụ ya o Olumma Lele ni we like him. Look to session of group ma bari aka nabe. Alo gbaga chukwu egi mmiri isi.
Ewela n'iwe o ị ga-adịcha nnọọ mma. Nwoke ka nwaanyị mma. Ọmarịcha m. Nne m. Gbalịala bịa. Ndewo. Ọ ga-adịcha nnọọ mma. Nne. Chioma kwanụ ọfụ. Chioma. Ọhụla n'otu m dị. Chioma gara ugbo. Sị ka ọ ga-akpata nkwa eji esi ihe. Ngwanụ. M chọrọ ka ị gbachiri anyị ike o. Arịakwara. Nke mere eme nọ. M sị ka m baa dịta gị fụkwanụ ka ime. Gbalịala m. Okay, nne m. Ka m bịa lawa. Ngwanụ. Okay, nne. Okay, nne. Ngwanụ. Na-erukwa anya. Ai no tagi ni. Awo ni pagi. Chijindu obi agbawala m. Oyi na-achọzi ịmatụ m. Chijindu lekwala. Ka ugboro abụọ Ekene na-ajụ m. Ekene ọzọ. Anwachala m ikikere m, anwachala m ihe niile m nwere ike. Ka m mkpọketa Ekene ekwe. Ekene lechara gị anya na-awụ gị n'ala. Ụta anyị mara mma. Topu na nwaanyị akwụgwụ. Ekene ọzọ. Chijindu. Kene wute m awụkwa na Ekene juru m oku. Kene wute m karịcha. Ekene na-akpa agwa kasị na-ebu m ọrịa na-efe efe, kasị ebu m ọrịa obiri na aja ọcha. Hey! O nwere ife nneche. Nke Ekene na-eme ụta na-awụ gị n'ala. Ọ dị ka na o nwere onye nwaanyị nọ na ndụ Ekene. Maka chi. Bikosi mara mma nwaanyị. Gịnị ga-eme Ekene na-ajụ gị na-awụ gị n'ala? O nwere nwaanyị dị na ndụ ya. Chijindu. Maka chi. Ihe kwukwara ga-awụ eziokwu. Ọ gbara aka. Chijindu iji okwu. Ịhụnanya nje ekwusi oyi dị ka ga-akọla m. Chijindu. Ọ bụ na o nwere nwaanyị nọ na ndụ ya. Ihe ya ga-eme. Ife anyị ga-eme nwa anyị ga-achọ ka anyị chọta onye ahụ n'obodo a. Ka anyị maa afa ya, ka anyị mee ebe obi. Then anyị maazi ife anyị ga-eme ya. Chijindu iji okwu. Ọ ife anyị ga-eme. Ọwụ nke ahụ. Afọ nke ahụ ọ webere ife. Chijindu iji okwu. Anyị ga-eme ya bịa. Ihe m ji asị enyi dị ka ga-akọla m. Iji okwu. Chijindu. Ya wuru na ọnwa anyị mere Ekene ekweghị eleta m anya n'ihu. Maka Chineke mmecha nwaanyị ihe m ga-eme ya. Chijindu ọsọkwa ya wuru mma m mmeye ihe m ga-eme ya. Chijindu tibe anya na ya. Odogwu Ugo ekosi ada. nwanne ihe chọrọ ya sa. Ya sakwa. Ị na-ekwuzi otu a wee kosi wee dị. Enweghị m chọrọ ịgwa gị. Ọ nwere chere gwa m. Ngwanụ nke a ga-awụzi n'asịrị mgbede. Nwanụ si kọba na ntị m si m gọrọ oge. Ugo. Elee otu Ụlọmma nwanne Chioma ji bịazie si na ọ na-anwụrụ m. Si na ọ na-anwụ that she's dying for me. Hey! Na ekwere ka akụkọ nke a dị o. Ọgwụ ebe a ka akụkọ bere o. Ọgwụ ebe a ka akụkọ bere. Ụlọmma elechaa m anya si na ọ chọrọ ka mene ya yịba. N'aka ekwenụ akụkọ mma ka eji agha o. N'aka gịnị ya yịba? Ugo, ị gara abịa hụ ka Ụlọmma ji na-ayọ m to the extent o sekpuruzi ala. Si Ugo ije ọmụ m ga-asịkwa na ya setọ. Ya gwara ya arụ ọ dị ka Chioma na-achọ ịnwa m.
Nwanne ọwụ setọp. Ya bụ na setọp ife chọrọ ihe asa. Gee m ntị. E nwere ihe ụmụ agbọghọ ndị a hụrụ n'ebe ị nọ ha ji na-achụgharị iji. Oluwa goziri gị. So ekwukwala na ọwụ setọp. Enwe setọp ọwụ. So nwanne ihe nidiri ime na-awụ. Enwe obi gị, enwenye ka obi gị nabatara. Nwanne si sobe ya. Enwe n'oge ị na-eji ekwu okwu sometimes. Ana m aghọta gị. Ihe na-ekwuzi ụta. Gị nwere ịgba ahụ n'ọchọ maka ebe ọchọma nọ ka obi m nọ. Isowe Choma na isowe Choma ka ekwe na make na adị confused. Isowe Choma hapụ nwanne ya nwaanyị. Adịghị m confused. M na-akọsara gị baka na things chọrọ ihe asa. Ihe chọzi ihe asa. Nwaanyị ha chere gasa nwanne. Ọ na ọwụ ọta Oluwa goziri gị. Ọda. Nwaanyị ha chere gasa. Uju atụla gị. Isowe Choma na-eso hapụ. Adede. Nke bịara ọkwa na mma. Udodi dede, udodi. Asị m ka m bịa gwa gị na ahụ na nwaanyị na-alụ. Nwoke ike. Dede. Ọmụ. Ewu dị mkpa. Sị hụla nwaanyị. Chineke emeela. Ama m na uche ya dị ya. Chineke emeela. Ebe ọ dị otu a. Nwaanyị anyị hụrụ, ilezikwara anya nke ọma. Dede, ihe juru ezigbo tajụ. Ịfụ nwa asọ ya kacha ibe ya mma n'obodo anyị. Nwoke ike. Dede. Ugbu a ekwadola anụ maka ịga ahụ ndị ebe ha. Dede, onye mere m ji bịa ka mụ na gị kpaa ya n'otu anyị gị aga. Ọ dị mma. Ana m apụ ugbu a. Kama ị ga-alaghachi echi ka a nọrọ ọdụ kpama. Nsogbu adịrọ. Apụ m gị n'azụ. Ka m bịa lawa. Nwa ihe ga-eme gị. Dede. Akpụ dike. Dede. Ekene biko. Ekene biko kwụsịnụ. Ekene. Unu mele ha. Hapụ unu ka m nwa mmiri tọwa iko. Biko nu. Ekene biko nu. Ahụkwanụ m gị n'anya. Biko, kwerekwanụ m nabatanụ m Ekene biko. Onwekwere nwaanyị ọzọ ga-ahụ gị n'anya karịa m. Ekene biko nu. Aga m abụrụ gị ezigbo nwaanyị. Aga m abụrụ gị ezigbo nwunye. Ihe niile. Biko. I cannot love you. Biko hapụ m aka. Agbachigo obi m, agbachigo aga agbape nkwe ọzọ. Biko. Ekene maka gịnị? Maka gịnị? Leenụ m anya Ekene. Mama mma nwaanyị. Ekene lekele m anya, leenụ anya, isi gị lekwala m anya. Chai. Olumma. Asọ m na-eme mma o. Ịma ezigbo mma. Ụwa niile ga-agbakwa maka ebe na-ema mma. Eluigwe ga-agba m ebe na-ema mma. You are beautiful, but mana aga m ahụ gị n'anya. Aga m ahụ gị n'anya. Biko hapụ m aka. Ekene biko Ekene. Biko. Leenụ m anya Ekene biko. Joy bi uge. Kiyo magwa. Mo kom nwanne gị nwanyị na itogbu. Ọ na-ekwe m nwa m itogbu iko. Olumma. Ọ maka Choma mere ịhụnanya ndị ebe m na Choma nọ. Ofu aga ekenwule ya, abụọ aga eke ya, ọnụ pịrịpịrịpịrị gị aga ekenwule ya. Please leave us alone. Chineke nna m bụ hai Chichindu ị ga-aghọta Chichindu achọ mmiri obi gị dajụọ kuzie Chichindu ịhụ ihe Chioma na Ekene mere m
Chijindu ihu ihe Chioma na Ekene mere m. Chijindu ndị ahụrụ m n'ala. Wuo m n'ala, wụsasịa m n'ala. Ekene na Chioma wụrụ m n'ala, wụsasịa m n'ala. Chijindu ihu ihe ndị a mere m. Ị gasị m na m ga-akwụ ụdọ magbuo onwe m. Ọ ga-akara m mma m ga-akwụ ụdọ nnọọ magbuo onwe m. Agala ebe ahụ. Lelelelekwa Ekene. Lekwele m nnọọ, lekwele m. Ekene obi ụtọ agadi ha emie na nwaanyị dị ka m ne chọrọ ya na ndụ m. Lekwele Chioma. Chioma gba anya rịkọrịkọ ọ na-ahụ ụzọ. Chioma nwanne m ọ na-ahụzi ụzọ. Hapụzi okwu. Ebe ọ na anyị matago onye na-eme ife a na hapụzi okwu. Ka mara ife m ga-eme. Ị hụrụ Chioma nwanne m? Ị hụrụ Chioma nwanne m? Hapụzi okwu. O nwere ife dị m n'obi. Nwee ihe dị n'obi. Chiji, kọkwa m ihe. Chiji, ndụkwa m ihe. Chineke mee. Ya nwanne gị nwaanyị Olumma ịtọrọ atọ na-achọ enyi gị nwoke ekele. Hey! Fiakwa. Nke a mere m n'anya na anya. Echi ka m gara sị ka m gaa chọọ Ekene n'ụlọ ha. Nna na-aga n'ụzọ kpokpo. Hụ Olumma nga ọ nọ na-esekpu ala. Na-esekpu ala na-ayọ Ekene m na Ekene hụ ya n'anya. Ị hụ na ngahe nke a na-eme na Olumma makwa na mi na Ekene dị na mma. Ya onwe obi na-ayọ Ekene ka Ekene fụ ya n'anya na ọ ga-awụrụ ezigbo nwaanyị. Mana ntị na ntị ka m ji enu ya. Ekene m Ekene asị ya ama afụ gị n'anya. Nyere m iya ịhụgụnụ Ekene hụrụ gị n'anya maka na ọ wụrụ na ụmụ okorobịa juru n'obodo a na-agagharịnụ ụmụ efulefu ndị a juru unu na-enweghị ihe ha na-arụ. Onwe ihe ga-eme ka ọ gara ị na-ayị gị na-ayịkọ nwanne gị nwaanyị bụ Olumma. Kekwana ihe m ga-eme obi adịkazi m ụtọ otu Chukwu si wee mere m ya. Nye m onye dịka Ekene fụrụ m n'anya sọsọ m ihe na-eju ya obi. Kekwana ihe m ga-asị kele dịrị Chukwu obi jukazi m na mma. Ịhụgona ihe m na-agwa gị nwokorobịa hụrụ gị n'anya maka na Ekene wu nwokorobịa ọ ga-awapụta ebe a kwụrụ ebe a gbam ụmụ agbọghọ nọ n'obodo a ga-apụta na-enene ya enene ọzi ogologo ya ka ọzi ụcha ya ka ọzi mma ya. m na-achọkwa na iweta ihe na mgbago. Ọ dịkwa na mma? Ele onye isi gozi ọ? Ụlọ masị ka m gwa gị na ọ fụrụ gị n'anya. Ọ fụka gị n'anya gị nye ya ohere ka o kwụsị gị na ọ fụrụ gị n'anya. Biko ife mere m bịara ebe a nọ. Chijindu, ewezuga ugwu nwere n'ebe ụmụ nwaanyị nọ. Ihe m gara eme gị ugbu a ị ga-ala ike ya. Olumma ị na-ekwu okwu ya kwa nwanne Chioma wụ enyi m nwaanyị kwa. Ọ gị na Olumma ma na Chioma wụ enyi m nwaanyị ka ọ gị na ọ nsogbu kunu iweta ha. Ọ fụrụ gị n'anya na kesi nọ ebe ụlọ gị gbara n'ụlọ m ịkọ m ihe gbasara Olumma. Biko ayọ ka m na-ayọ gị ya wụrụkwa gị ụsọ anwakwala ya nwa ọzọ ịkwụsị m maka ihe gbasara Olumma achọkwa m ya. Ama m gụnukwu na-enyarị ndụ m nsogbu. Ọ naanị m dị nwoke nọ n'obodo a ọ naanị nwoke nọ na vileji a unu chọọ ụmụ nwoke ọzọ were nụ ha mee ihe dị unu mma ọ bụ ọmụa unu chọọ were m nsogbu ebe Chioma nọ. Ozi ka ha ziri m ọwụ ife ọjọọ ka mere. O nwere ife ọjọọ mere na na kind of since that one never ever do anything or what be never ever that
ana m achọ okwute. Ka ị na-achọ okwute akwa udo dị? Ọ dị na mma, o nweghị nsogbu, ọ just biko ọ dị na mma, achọrọ m ịhụta okwute. Akwa udo dị? Udo dị, ezigbo udo dị. Onye isi enweghị na-achọ gị. Ị dị sure? Nneọma. Na gị bụ onye ọ na-achọ m. Ọ mụ na-achọ gị. Ka na onye na-achọ m ọ dịkwa na mma. Ọ dị na mma kama ọ dịcha na mma. Ọ wụ enyi m nwaanyị. Enyi m nwaanyị gwara m maka gị. Sị m na ihe a m na-achọ ka ị mere m, na ọ sị m na gị nwa ga-emere m ya ọfụma ọfụma, mere m ya ọfụma ọfụma otu m siri chọọ ya. Ka ihe chọrọ ka mere kedu ihe ọ ka ife ọ. Okwute, o nwere onye m chọrọ ka ị menyụọra m ihe ụwa anya. Achọrọ m ka ị kwasị iko n'ike, kwa ya kwagbuo ya kwagbuo na nwụọ pee. Okwute, achọrọ m ka ị kwara m iko, kwa ya kwagbuo ya kwagbuo. Iko kwa. Ai, ka atọ m ọchị. Bara, ọgbara ihe dị na ya. Ọgbara ihe ọda nọ na village a na-eme. Ogbenụ. Mana ndị eche ka njụọ ya. Onye anụ eche ka nkwa iko. Wakasịa, warisi ebe niile. Kedu ife o mere? Okwute, obi agbawaala m. Obi agbawaala m. Onye iberibe a enyi m nwoke nara m enyi m nwoke na-ede elete m anya maka na ọ na-eme ezigbo nwaanyị na-ama nwoke. A na-ahụzi m ka onye ọjọọ, ka na-ahụzi m ka onye rerere ure, na-ahụzi m ka Okwute, achọrọ ka ịkwasị nwa, kwasị iko ka ama nwoke ahụ o ji gbuo m, ka ị narị anya n'ike, narị anya n'afịa ha. Ka obele njọ. Obele njọ. Mana onwe vi ya makwa na o nwere njọ bụ obele njọ. Ịghọta? Mana ọ ya efu ive. Ịghọtago? Mana ebe si na ọchịchị ndụ dịnyere chịchị mana ka anyị si ebe. So nwa ọpụta ya ka o sie ka anyị na-afụgo nne ya n'anya. Ọgbapụta ya. Ọpụta ya ka m na-afụgo. Okwute. Ejọkwa m ruo taa. Biko, mana Okwute, ihe m ji ebe ego m ji dị mma. Ọ dị mma. Ngwa wetara ka anyị na-afụ. Okwute lee. Ego a, ọ dị mma. Ego le dị ya. Okwute, ọ puku 10 dị ebe a. Ọwụkwa sọsọ ego. Okwute, ebukwe m ya. Ama m na ị na-alaiki ihe dị ụta. Maka ịsa. Nke a ezugodo m. Mana nke kagodo mkpa wụgodo nne ya tago. Okwute, nekwa ebe a, eji m ya ihe niile, eji m ya. Isi a ga-ama ama. Ni wala mkpa. For the fact what you don't do nele. Chijendo. Onye maka isi alụ. Ni bedi ya. Ike ka de get the door. Ni we ya. So kedu boss ya de ke ka isi fu onye ahụ so no gini ke afa ya. Aha ya uchu. Nna ndewo. A butere gị mmanya. Ọ mụ na nwanne m nwoke. Ọ sị m dute na o nwe osisi ọma ya hụrụ n'ụlọ ya Chigbu. Aha ji maka ya bịa. Ọ dị mma. Nwa itorobịa nọ na m ihe kwuru. Elekwana ohe na-arụ. Ị na-arụ ụfọkụnaiza. Ndị a na-apọmpụ afọ moto. Chioma. Gị na ụlọ mma bịa. Bịa n'ọsịsọ. Ndị na-emezi taya.
Ndewo no. Ndewo. Nwa chapụrụ achapụ. Unu abịala anyị? Ada bekee. Itorobịa, lekwa ụmụ agbọghọbịa abụọ m nwere. Elee ka ị si na ị chọrọ ịlụ? Nna anyị, ọ wụrụ mma. Olu ma ngwanụ. Enyi nwoke a sị na n'oge ka ọ bịara ịlụ na ọ chọrọ ịlụ gị. Chineke nna mee. Ya enyi, ya ụjọ atụbeghị gị. Ịbịa nnọọ nga akịbịa lụlụ mma. O teede. Ọ dị agha? O zuru ihe eji nwoke eme. Ana m abịa. Olumma, didukwa ụkọ. Didukwa ụkọ. Ya, ịnọnga. Olumma, didukwa ụkọ. Nne, nwa gị chụkwakwa ndị edi. Ekwela nwa m, ma jụọ gị. Ọ chụga ndị edi. Ụmụ nwoke niile a gị na ha mee ya wụrụ otu na ha afọ a. Otu mkpụrụ anyị iji bịa. Hapụnụ. Ihe kwara nwoke wee ego ọwụ otu ọha. Ọwụ ihe nọ n'akpa. Hapụ ihe ahụ. Onye makwa n'ihe ha ọgọ nwoke bịa. Onye parịla ekwela akpịrị ọ dị gị mma ekwela akpịrị. Olee ebe ọ nọ? Chioma! Olee ebe ọ nọ? Ada iberibe! Olee ebe ọ nọ? Olumma! Ebe onye nche, Olumma bịa ebe a! Olee ebe Chioma nọ? Bịa Olumma bịa ebe a! Olumma! Mama! Bịa ebe a ọsịsọ! Olee ebe Chioma nọ? Chioma mere gị gịnị? Ngwa kpata oche duru ebe a. Kpata oche a duru ọdụ. Chioma achọwala m okwu o. Chioma na-achọ m okwu o. O mekwara n'oge nwa m. Ọ gịnịkwanụ, wetuo n'obi. Ele ihe Chioma mere gị gwa m. M hafụ. Olee ihe ọ? Ị chọrọ m anwụọrọ gị? Obi ọga na ịdịghị mma m anwụọrọ gị? Ị chọrọ m aṅụọ mmiri tọgbọ iko n'ụlọ a? Ele ihe m mere gị? Ele ihe ị chọga Chioma? Chioma o mere gị gịnị? Akwa aga m aghọta. Lee anya ka m gwa gị ewu nwa agbọghọbịa. Agwa ị na-akpa ọ ga-awụghị di. Nwoke ọbụla bịara ịlụ gị hụ agwa ị na-akpa ya ala. Maka ụjọ ga na-atị ya na ụbọchị niile ga na-akụ ya ihe. Nwoke enwere nwoke ọnwụ nwunye ya na-egbu ya ili. Ụdị nwaanyị ị chọrọ ịbụ. Chineke agaghị ekwe aji gbakwa. Ga-abịa ghọọ ọtọ n'aka nne. Mmadụ abịa ịlụ gị aga alụkwa gị. Maka gịnị? Mgbe ọwụla ọgụ. Biko nwa m, melatakwa anụ. Akpọla m ada nne gị Chioma. Dụọ ya ọdụ. Ya ekwe m nkwa. N'ụlọ aga alụkwa ọgụ ọzọ. Nke ugbu a bụzi tigbuo zọgbue. Olumma dịkwanụ mma. Ekwukwanụ ụmụnne m Olumma. Ọ na-emekwanụ gị ekwanyere ya ugwu. Mama Chioma na-eme ka onye tọrọ mmadụ. Ọ na-eme ka onye tọrọ mmadụ. Mgbe ahụ nwanne gị tọrọ gịnị? Ọ na-akpazi agwa ka onye tọrọ gị. Gị nwa wu onye a tọrọ gị gosi ya na ịma ihe a na-eme. Unu chọrọ ka unu gbuo m ka m nwụfuo. Egbukwa m nne m o. Egbughịkwa m nne m. Wetu obi achọọ m nsogbu. Akwụ na ahụla otu unu dụwara m. Anọzi m ofu ebe bụ mkpara agagharị. Ọ dịkwanụ mma. Ọnọdụ m kwesịrị na-emetụ unu n'obi. Ngwa tiezi aka ka anyị hụwa akịa. Ngwa ka anyị hụ akịa wee ka iwela. Ese poco es. Dígale. Levive. Tabano. Tabifalo. Pagaro agua bigo. Akona atakasi.
Anụ atọ. Wala ka duro ba? Duro kan duro. Boro kwa ka ngobia. So wa duro. Enu sa nka ka woto ozo. Ndi wa ga agba ọsọ. Daalụ sa. Agwago nga ọzọ m sa. Sa abanyere. Rupi ga na-etubo akọdị na nwa. Akọdị na nwa ngwa kpọm ya. Kpọm akọdị na nwa. Daalụ sa. Daalụ akọdị na nwa. N'obodo anyị niile enwere onye ka m jide ego. Sọsọ m na be anyị ga-azụ obodo anyị niile nni ofu ahụmahụ na-abụ. Onye ọbụla eje n'ugbo, onye ọbụla eje n'abịa. Eji m ego na-esu isu. Napụta ụwa na-etuwere akpọ m na akọdị na nwa. Akọdị atakasị obi. Ribe ife, tabi ife alụ. Na-eri ife maka na nke onye li ka o bụ ana mmụọ. Daalụ sa. Daalụ nwa m. Anụ atọ ụtọ. Kewa anụ nama. Were nkwụsị na-abịa maka o nwere ike ose maka ibi aka n'ofu ebe ya. Ose ama mmadụ anya. Aka mara m ahụ. Chọrọ iji aka m ata ya. Lebive. Afụkwa m gị n'anya. Daalụ. Compra français. Kamotelebu, kamotela pa. Degotele pa. Degoteleburu. Ngajisike. Anga fuechi. Nsubare. Eto ai safu. Wada fwa of mwa. Subare. Como yo nanya moto ni na ala o diko. Iwe buru bala gị bụ ihe nwa efulefu ga. Ị chọkọta kpọgbu onwe ya n'ụzọ? Mba, ọma mkpọgbu onwe, ọ okorobịa ka ọ bụ. Oru gị ife eji nwoke eme. Ngwa na anụrụ m. Nnọọ. Di m ọma. Ebe ihe tekwara gị n'akwa nka. Ọkwa na eje m nke enyi m nwoke na-alụ ụlọ, ọkwa na uhie eji ete ụlọ. Uhie eji ete ụlọ. Ihe eji ete ụlọ. Ihe hichara ya uri ọnụ ụmụ nwaanyị na-ete a na-akpọ lipstik. Ọ bụ uhie mmemme ọ tụsara m nnọọ, ọ tụsara m. Eme n'iwe ncha sụchapụ ya. Papa Barnabas. Nyocha. Hụta na enwere ihe ị na-eme etu ụmụ agbọghọ na-eme. Ọ na-aga baka m na go. Mba na oriakụ ma aga m enwezi abịa na akwa mkpoto o nwere ka ọ dị. Papa Barnabas. Papa Barnabas.
Papa Barnabas. Ana m anọ n'ọgịnị. Ugboro ka m kpọrọ gị? Ugboro atọ. Ugboro atọ. Akị m onye ngwọ. You know me. Akị m onye ngwọ. Na mụnwa na-etikwa eti. Na m na-etikwa eti. Nyochata. Ị ma nyochata ihe ọ bụla nsogbu adịghị. Enweghị ihe na-emere. Na mfe na-ajọ ụwọ kọmpra fransai. Ị mara m na-etikwa eti. Asị m kọmpra fransai. Ị mara mụnwa na-etikwa eti. Ya buje mu ni ka ni. Ka ndị ahụ ya eti. Ya hapụ ya hụ di m na-eshi ụzọ aga eshi ụzọ ọzọ gbafuo ya hapụ ndị m aka biko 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 ma ọ wụ ya mme ihe m ga-eme ya ọ ga-ama na m shigongo bazbil lọta m ga-eme ya ụta iche eme ụmụ agbọghọ n'ebe aha ndị na-achụgharị di mmadụ m ga-ebe ya ukwu m ga-eme ya ihe dọchie ya aka na ntị ike ị na-adọ ya ha dọchie ya ha ike ọ bụrụ na ọ na-epete pete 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 bifo ugbu ọ hụla onye dị iche